No nwere ife anyị na-akọwa biko onye ọbụla ga-ekwentị ọfụma ịma n'obodo awago obodo ụmụ anụmanụ biko onye ọbụla kawakwa arụ onye ọbụla kaba arụ jisi ike jee mụọ ka esi azụ agwọ so that ụbọchị ọbụla ị chọrọ ego na be gị ọ bụrụ na ifuru ego isi agwọ na banki ọ pụtara ihe ego ọgwụ ịma na agwọ na-edozi ego agwọ nọgidelu n'ezie 36 million dịkwa m egwu ịmara azụ agwọ jisi ike ga-ezu ọmọ aka mọnki na-ebute ego abụ na ịmara azụ mọnki ma itie ndị na-enwe nwa akụzi elu gị mọnki na-ebute ego eche m n'ọzọ ọzọ banana ka mọnki na-ebulu ama m nọ na-ebu ego mọnki bugidelu buzie 70 million ife adịkwa m egwu ngwa chekizienu anọ na mọnki bịara ikwe moto ọ nọ na abụ na ị ga-echeta ife melụla sie onye isi a na-abata ọdịgo obodo ụmụ anụọhịa na-agwara anyị n'oge katapila atakara ọfịs ife a ga-ejirigharị ya 4.9 billion wee na-ajụzi ajụjụ n'obodo ụmụ anụọhịa ọfịs onye isi ala ọ dị na-ajekwa ụlọ ọfịs onye isi ala biko ọ dị n'ịlaje obodo enwere operation crocodile smile obodo enwere operation python dance obodo enwere operation cat dance obodo ebiga mba wee karịa nụ mmadụ egbe eji eche ise ka nke ji eche mmadụ obodo enwere monkey pox obodo lasatiba na-agbagharị n'obodo afọ aka prọfet Nnamdi Kanu ji wee kwuo n'okwu na-emelụta mmadụ n'obodo ahụ obodo ụmụ anụmanụ chelụ na ọ na-egwu ọtụtụ ikwute ekwuo na-agba ọchị na-enwekwa ike ife ọchịchị agwụ ebe ga-anụghị iri eji Igbo Central Bank onye eze na onwerokwa igwe ngwalụ ya Okorocha ọ sịrị na ya